Igbo anyị mere bụ eze Enugu na-egwu mmụọ Royal Majesty gosara afọ o mee ife a na-akpọ ịgụ arụ. Enugu anaghị eme ọfala final ịgụ arụ. Ọ bụsị igwe ga-aka ka arụ ga-esi wee aka nye ngozi nye ndị obodo ngozi. Ị na-anya ọkwa mgbe eji ndị sicha mba na-abatagasị ya ịnọ n'aka nne m bụ ambasadọ ọzọ chief na-ege onye agba ọ nọ na kabinet onye ọzọ nọkwa na kabinet mana o si bụ chief Okoli abụ ọ na-aga ọgọ n'Enugu mana arọ abụọ kwa arọ atọ gara aga ndị Enugu chara ya pịcha anya echie ya echichi ịfụnụ ọzọ Obinna Nwoji ọzọ Omekanne ife anyị na-emekwa nta bụ ịkwalite omenala ịfụ ka anyị si wee dị ọnya ka igwe abụgo gụọla anyị ọfọ taa ka ndị ibe na-agalafe ọfụma ogologo ndụ na-arụ isi ike ụkwalụ ndị ọgọ anyị ma ndị ikwu na ibe ife ga ọfụma ya ka anyị na-emeta ka anyị jikwa ife ndị a na-akwalite omenala Igbo ịna na ifu ka anyị dị aka ekike ndị Igbo mgbe ike okwu anara na-abụlụ nnebụla asị ka anyị chọọ isi ya n'oyibo ka ndị maka ama m ndị ife onyonyo ga-agata aka anyị si na for the love of the culture anya ka anyị jigbo onye afọrọ n'anyị kịta na kịta anyị dịzi ka 3 star general somewhere mgbe anyị bụ 5 star wee na-agagharị ka obodo na-aga n'ihu Enugu ukwu nnukwu obodo and every first Saturday ma abanye arọ ọfụ ọbụla igwe Enugu ukwu na-agụ arọ ya nwa ka eme tata wee kwuo na ọ ga-adịla Enugu ukwu mma na arọ 2024 ga-agafe ya bara ile iwere ise ife ife anaghị good man ambassador Elijah onye amụma ambassador daalụ eze udo ịba na mmeti ọnụ ebe ambassador international anọ m here anyị na-eme ife anyị na-eme mmasị ya na English for the international people not here that's ihe niile this is ịgụ arụ. You can call it like a New Year festival. It is a cultural event. Why we are here is the culture. Every person you see here represents our culture, and our culture will be Igbo. I won't be Igbo, not Chano. So this is all about the colorful events, the traditional events, and the respect that we have for our culture and the beauty that it has.